Nnamdi Kanu odogwu arụsị ebu n'aka onere mgbamgba ogidi aja anwụ na-akpọ nsị nkụ atakata agbụsịa odogwu ikariga ochie dike nwụrụ ọgụ mberede enyere dike eje ihu eje ezo ọkpa ichoku arụsị na-egbu nwoke mgbe ndị ya na-agụ ya akwa akwụrụ atakata agbụsịa atakata eno inyere onuno onyere ngụ gbaka ịbụ eme enume a na ịkwụrụ kwachim ihe na-etuzi gị bụ onyere ọnwụ nke mbụ anwụ n'ụmụahịa ebe emechara gị ihe niile emere ndụ gị wee ruo taa nwezi ihe mmadụ ga-eme gị ọkwa oje nekọt anọkwa ebe a postponed kwakwa ya again a na-eme kesi ajoin na o mere gịnị onye na-eme kesi ajoin o jidere ya na nwunye ya a jidere ebe o ji egbe wee zuo ori enwekwara ike isi nekwa ihe nwa amadi ya mere maka na onye Igbo onye ofe mmanụ ejidere ya na ya na-azọ nke be ha ọkwa aha anya ya eri mgbe ejide onye nke a maka na onye Igbo na-ekwu ihe a ndị Igbo gbakọlata na ọnụ ka anyị nyụkọla mmamịrị ọnụ ka ọ gbaa ụfụfụ ndị be anyị asị gịnị ka m na-ekwu eri mgbe m kwuru Igbo ngwanị ka anyị na ndị nọ Lagos asị m na-ajebe ebe je na-ego mmiri na-ekpochi ụfọdụ ndị kpochiri mmiri a wee dem kedu unu ahụ kedu ebe ọ dị unu ego ji agba ike enye nto 10 enye uwe ezu oke ofuke aga m ekpegidere onye ahụ ekpere ọ na-aga n'iru ewere ejeche ndị ofe mmanụ ọrụcha ọma kụtuo onye were Nnamdi maka na onye Igbo na-atụ ejo ncheloko were na-egwurido were ya na-azụ draft prosponding na-eme ka gịnị wee mee ka o wee nwere ihe ọzọ anyị achọpụta n'aka ya kedu ihe anyị asị na onye o mere mana ihe mma bụ na oji ihe nwata weliri aka elu aka ya eru ya mana aja ekite na ọ bụ na onwe ihe nwa amadi ya mere ewee na-akpụgharị ihe a na-akpụgharị ya anyị were ihe niile ha mmụọ nọ n'elu n'aka hanye mmụọ dị n'ala n'aka hanye ndị nọ na mmiri n'aka hanye ndị a na-afụ anya n'aka hanye ndị ada afụ anya n'aka hanye ndị nọchiri anya anyị na mmụọ n'aka hanye kwuo onye ndị nọchiri anya anyị na mmadụ n'aka ha kịta ndị isi ụkwa apụtara n'otu n'otu ha na ha apụta n'otu n'otu ha ekwetewego ihe a na-ekwu ha nụ m ekpere ka ha gbasara kọtụ mana sị ndị ụka jere eje ya dịkwara ụnụ na mma mana ndị na-anakpu ka m sịpụta na ọ bụrụ na aka gị dị ya mere na ị chọbeghị ịpụta nke a gbasakwara gị o ji akpa asa ahụ mara onwe ya ma ndị igwe anyị fụrụ asị m ụnụ jisie n'ike maka na onye oru na-anara ofe onye oru azụ ọkwa oru niile ka a na-ara azụ oha gbam nke bụ eziokwu ka m na-ekwukwana maka na onye chiri na ma igwe atụrụ wee ba n'ime ọhịa ofuke wee funahịa ọ hapụ ndị ọzọ chọba ofuke gbam ka anyị chọsie na nwa amadi ike ọ bụkwa ọka Nnamdi Kanu ọ ma Nnamdi Nnamdi ga-adị o nwere ihe na-eme akwa gị kwa mkparaka aka kwa anya nkwa aka osecha lelele ma kwụrụkwa gbam dọtacha ahụ ma kwụrụkwa chejie kọlọ ma kwụrụkwa afọ na-erujuo ma kwụrụkwa o nwere ihe na-eme Nnamdi gaba n'iru no chekin asị m na ọ ga-adịrị gị mma n'ahịa na-anọ ụbọ na-anọ ntụgụ ji ezu oke n'ahịa na-anọ ụbọ na-anọ eke orie afọ na nkwọ mmụọ ọbụla bịara iri anụ gị ga-eri anụ onwe ya onye ọbụla na-ekwu okwu ọjọọ n'ebe ị nọ ndị mmụọ nọ n'ala na ndị nọ n'elu ga-ekwu okwu ọjọọ n'isi onye ọbụla na-achọ ndụ gị o ji eji ndụ ya wee chụ aja mmụọ eri anụ ya ọ bịara n'isi eji m ekwu otu kịta mana ya dịba butuo agụ nwayọ asọkwa sọja aka jie ha ya asị m mmụọ nọ n'ala eseniene mmụọ nọ n'elu eseniene nke nọ na mmiri oseniene ndị a na-afụ anya eseniene ndị ada afụ anya esenigwo ha ihe dị iche adịgo na kịta ka ụnụ ya afụ ihe dị iche na kapital bi na ọkpa evizo n'ala ụnụ afụ ihe egwu anyị agbakịta bụ ọma nwanne ya anyị anwa nwanne ya
ọmọ nwanne ya aya nwanne ya ọmọ nwanne ya ama mọ nwanne ya mana onye mọ nwanne ya onye ọbụla amụtara nkapi benata ya ọnụ nke mụ awọ zọsanata ya afọ maka na unu ewere ka onye nwe ya ama na-ewere n'ebe onye nwanne ya ama ọsọ nọ na ihe mkwuru ọsọ na anọ n'ihe mkwuru ihe mma bụ otu a mkwuru ya ọ dị ise